anyị hụrụ nwa gị nwaanyị anyị chọrọ ịlụ ya chọba n'elu ya bụ nwanne m nwoke ntakịrị mmanya ka anyị ji bịa ndewo none aha m bụ Honorable Geoffrey Ike nwa ticha abụ m onye arọ ndị Izọgụ mana ebi m n'Aba maka ọdụ ugbu a abụ m onye ọkaiwu a barrister, lawyer, legal practitioner. Merima! Anyị nwere ndị ọbịa a chọtala Erima onye ahụ nwanne ya nwanne nwoke bụ nwa nwaanyị like ya na ọ ga-alụ ya. Anyị dị mmadụ abụọ bidoro ejije ma ihe nlere a na-akpọ drama n'okwu Igbo. Onye nke mbụ bụ onye a na-akpọ Mike Ori ihe dị mma na mụnwa na onwe m bụ nwa ticha. O nwere mgbe ọwụ n'ala Igbo sọsọ mụ na Mike Ori ihe dị mma ka a na-ere fim anyị n'ahịa n'Ọnịcha. O nwere nwoke a na-akpọ JBM, ọ na-ere fim m nke a na-akpọ Isi Koteji, ebe Mike Ori ihe dị mma ya nwere onwe ya na-erekwe fim a na-akpọ akara aka Adamma. Ọ bụ n'afọ 1990-91 ọ mgbe anyị bidoro na-eme ya. N'afọ emetụkwu onwe obere wee mee omenụkọ wa akwụkwọ eji mara ndị Igbo nke Peter Nwana dere, were wuo nnọọ ebe ọ dị ukwuu. Onye rekwere ya n'ahịa mgbe ahụ onye a na-akpọ Andy Best. Anyị na-emezi wee ruo mgbe ha mepụtara nke a na-akpọ Living in Bondage. Ekwu eziokwu, Living in Bondage, ndị niile pụtara na Living in Bondage na-etizi n'ọha ma ndị bidoro elu. Anyị wee nọ na-ene ha gwa m ka esi kwuo okwu fim ndị Yoruba ịhapụ ikwute maka Ogunde maka na o meghị nke na dijital. Onye pụtazi ọ na-aba n'ọha ma ndị isi wee chefuzie ndị wu mgbọrọgwụ, mana Ogechukwu ka mma. Ana m ekenekwa unu ndị si na Igbo ya adị, unu ya adị wee chọrọ m wee bịa n'Aba. Ọ ka anyị si wee bido ya bụ ihe kamgbe ahụ wee bido na-emezi na-aga akwụsịrọ m were mee nke a na-akpọ Chiebuka onye tinyere ya n'afịa onye a na-akpọ Ọkija Amaka. Ana m eche na ndị aka na-erekwa ahịa. O nwekwara onye a na-akpọ Peace and Godwin, o sokwa were fim m. Esi na Chiebuka mee nke a na-akpọ Nwaanyị Ukwu Shuga. Na-eje mmechazi wee bidozie n'akụkọ ifo. Ịma na ihe eji mara ndị Igbo dịka ndị maara ihe. Ajụjụ wee bụrụ kedu ka ndị nna nna anyị ha si wee zụọ ụmụ ha? Ụzọ ndị Igbo si wee zụọ ụmụ ha wee bụrụ ndị maara ihe bụ site n'akụkọ ifo. Mana ọ na-ewute anyị na ụmụnna anyị ndị na-ekpe ụka bịaziri na-egosi na-ekwu okwu na-adị ka a ga-asị na asụsụ na omenala Igbo bụ mmehie. Ọ na-agbawa m obi na-ekwu ya ka m ebe m akwa. M wee na-ajụ ajụjụ na-asị kedu ka omenala ndị ga-esi wee bụrụzi mmehie? Mụnwa na onwe m n'ebe a ụmụ onye Assemblies of God. Amụgharịrị m ọzọ were ndụ m nyefee n'aka Jizọs Kraịst n'afọ 1976. Ana m ekpere Chineke na-ekwusa ozi ọma, mana amaara m na omenala na asụsụ ndị ahụ na-adịghị emegide Chineke bụ ihe anyị kwesịrị ka ndị Igbo tụfuo ebido mebe nke ndị ọcha. Otu a m kpọrọta ya ugbu a, a sị na unu gwara m agwa aka m eyiri ijiri mara ya. Ọ maka na nwe onye lọya ka m ji kpọrọta ya maka esi nke ọtụ. Adịzie ka gasị na ndị Igbo aghọzi ndị a na-asọpụrụ. O nwere onye Igbo ma ọ gọvanọ ma ọ prezidenti ma ọ minista enwere ike ịjụ ajụjụ n'okwu Igbo ya onwe ike saa n'okwu Igbo. Ndị Igbo amaghị asụ Igbo, ụmụ anyị amaghị asụ Igbo.
ụmụnna anyị na-emekwa ya ihe na-aga n'ihu wee kpebie nsị na a sịkwa ndị Igbo niile jụcha Igbo na ma ya ajụ Igbo mgbe mee akụkọ ifo ka a na-akpọ nwinene dara olulu inene mee ya hụ na ihe ndị Igbo na-adị ndị Igbo mma merekwa na-aga n'ihu mekwa nke a na-akpọ eze nwata nwanne m onye na-achụ gị na-achụ chi gị mmemme eri mma nwa agbọghọ mara mma mgba ntente mgbe fụ na ndị Igbo ife gbasara ndị Igbo na-adị ndị Igbo mma mana a sị na ike dị mma iji gbuo obi ma hụrụ onye ya ebulite ya ndị cherụ mmanụ onye mere njikpa okwu a onye dị mkpa njọ ka mụnụ n'ụkpa unu mara akị bekee ya kaa n'elu ya achaa n'elu ya akpọọ nkụ n'elu ya daa ụkwa ruo n'oge ya daa ụmụnna unu mana mgbe na-adịghị anya aga m alakwuru nna nna ya mana otu mkpụrụ nwa Chineke nyere m n'aka ọ ga-amasị m ka m nyefee ya ọchịchị ya n'aka ugbu a m ka nọ ndụ ihe a wụ omenala anyị etu a ka ọ dị sitere na mgbe gara aga unu makwa arụzo mmanụ oke Igbo kwezuo nụ ọ gwụla m n'olu nche anyị ataala ọjị ndị ya anyị gburu kpa anyị oku kwuo ya ka anyị mee arụzọkwen ụmụnna ọ dịkwara m ka eze onye bụ chi ejiriziela anyị mewa ihe egwuregwu n'obodo a ọ dị m ka eze onye bụ chi kpọsị anya ụmụazị maazị nche ewu atara m ego n'isi asị na nwata afọ 10 ga-acha gị n'obodo a mba nwa maazị Jaga nọ n'ime eso m na AGN mana enwe mgbe ha mechara mee m onye nlekọta nke ha kpọrọ petro nye m onyinye pụrụ iche na aba mana ka ihe na-aga n'ihu ana m etinyeje anya n'ihe gbasara ya mgbe anyị bidoro a na-eji ihe na M7 ka a na-eji eme nwee ihe dịka dijitalụ ile anya na onyonyo ya n'okwu bekee picture quality ọ naghị adịcha oke mma mana ugbu a kamgbe emechara nke a kpọrọ living in bondage nek were gbuwa ahịa ihe niile wee nazi aga a masị na ugbu a na ọ ka mma mana ana m ebekwa na-eti na ndị Igbo arapụ na asụsụ Igbo anaghị enyekwa nkwagide ka ahụ na ihe gbasara ndị Igbo na-aga nke ọma ine anya n'ahịa na Aba ugbu a enweghị ike ịhụ fim ma ọ wee ejije emere n'okwu Igbo kama ịhụ nke emere n'okwu Yoruba na nke emere n'okwu ndị mmọnwụ awa okwu ndị agbata obi anyị ndị kara ndị Ibibi nwee nke na nke bekee a na-ahụ nke ndị Igbo onye Igbo chọrọ akwụcha taa akwụmịa taa ọcha taa egbuo ya taa ọ chọrọ ka a tinye ego ya n'ahịa otu narị naira n'ahịa enweta narị naira abụọ mgbe ahụ o nwekwara na ọtụtụ ndị ọzọzi mgbe njem ma na unu ya eme nke ọma mgbe unu si na Lagos wee chọrọ mmadụ dị ka anyị bịawa n'Aba maka a na-eme onye pụọ Lagos mee abalị abụọ ọkwa ndị Igbo so egbu ndị Igbo
ndị Igbo ugbu a abịa onye sị na onye pụta na fim ma were ejije nke mbụ ugboro abụọ na Lagos ọsụsụ na ọha nwe na-achị na ndị bidoziri ebido dị ka anyị mụ na Mike ori ihe dị mma na ya azụghị ihe onye kọwa akụkọ ọ na-akọ ka ya si bido na Lagos ana Igbo nke ọ na-akpọrọ m n'ime ya anọ m ya ọ eziokwu na m nwe onye lọya onye ọkaiwu mana onwe ihe ọ na-agbasara ana Igbo nke ọ na-akpọrọ m anọ m ya biko ọkọ ha m n'onu ka ọ doo otu a ụfọdụ ifọ ụfa na afọ Kpakpando ihe ndị Igbo